Apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya, oyo marasu ya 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 ya, apangolo, apangolo, udumo, udumo, oyo marasu ya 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 ya. Enwere ihe dị iche na 12 na 20, 15 na 50, 17 na 70 ka anyị mara maka ọtụtụ ụmụaka ọ na-emegharị ha anya. Ha chi ide 12 ha edenye aha 20 na 12 were aha ọnụọgụgụ 12 denye na 20, mana anyị ga-ama ihe dị iche na ọnụọgụgụ ndị anyị kpọpụtara taa. Na 12, iri gbara otu ụzọ, iri gbara otu ụzọ, n'ihi na naanị otu iri ka ị ga-enweta na 2 abụọ mabara na ya, nke pụtara 10 plus 2, ya bụ iri ịgbakọnye ya abụọ, nke bụ iri 10 iri na 2 abụọ. Abịa na 20, 10 gbara ụzọ ole? Ụzọ abụọ. 10 gbara ụzọ ole? Ụzọ abụọ, ya bụ na 10 ebidola mụbawa abụọ, ya bụ na 10 times 2, ya bụ na ị ga-enweta iri abụọ. Edenye ole iri gbara na ya bụ, nke pụtara iri abụọ. N'ihi na o nweghị ọnụọgụgụ na-erughị iri ma bara na ya, anyị ga-edenye ole iri gbara na ya pụta. Chetakwa na ihe dị mkpa m chọrọ ka unu mara na ihe dị iche, ihe abụọ dị iche nọ na 12 na 20 bụ na akara a na-eji ama na 10 gbara otu ụzọ, 10 tụkwasị abụọ bụ akara mgbakọnye, akara mgbakọnye nke ha kpọrọ addition. Mana abịa na 20 iri abụọ, akara a na-eji ama na 10 mụbara ụzọ abụọ bụ akara ọbara, akara ọbara maọbụ ọtụtụ, akara ọbara nke iji gosi na 10 mụbara ụzọ abụọ, 10 mụbara ụzọ abụọ maọbụ na ọ bara ụzọ abụọ. Ọzọ bụ 15 na 50. Abịa na 15, iri gbara otu ụzọ ya na ise mabara na ya, nke mere ya 10 plus 5. 10 pụtara gịnị? Iri, ya na 5 pụtara ise, iri na ise. Mana ọ bụrụ 50, otu esi ede ya bụ, unu ga-ebu ụzọ mara iri mabara na ya ole ọ gbara. Iri mabara na 50 dị ole? Ise, ya bụ ihe eji nwee 10 times 5. Iri ole nọ na 50? Iri ise. O nweghị uru ọ bara itinye mkpụrụ okwu na, n'ihi na o nweghị ihe mabara na ya. Ya mere anyị ga-eji denye ole iri gbara, mere azịza ya ga-eji wụrụ gịnị? Iri ise. Ọ dị mma. Nke ọzọ bụkwa 17. 17. Unu lee anya, iri nọ na 17 gbara otu ụzọ ya na asaa mabara na ya, nke mere ya 10 plus 7, nke mere o ji pụta 10 pụtara iri, 7 pụtara asaa, 17 bụ iri na asaa. Mana 70, iri nọ na 70, unu gụọ ya unu ga-ahụ na ọ gbara ụzọ asaa. Chetakwa na onwe m ihe mabara ya, nwee ọnụọgụgụ nke na-erughị iri mabara na ya. Ya mere azịza ya bụ iri asaa. Anyị ga-edenye ole iri gbara, nke mere ya iri asaa. Ọnụọgụgụ 88. Iri nọ na 88 gbara ụzọ asatọ, ya bụ iri asatọ gbakọnye mmanye banyere na ya bụ ole? Asatọ, nke pụtara na asụsụ Igbo 80 pụtara iri asatọ.
ole mabara na ya asatọkwa na asatọ. Iri gbara ụzọ ole? Ụzọ asatọ. Ole mabakwara na ya? Asatọ. Iri asatọ na asatọ. 90 pụtara iri gbara ụzọ ole? Ụzọ itoolu, nke pụtara iri itoolu. 96. Iri, chetakwa na iri gbara ụzọ ole? Ụzọ itoolu. Tinyekwuo na isii mabara na ya, ya bụ iri itoolu. Cheta na anyị si na 90 bụ iri itoolu. Iri itoolu ya na isii mabara na ya, 6 bụ isii, nke pụtara na 90 plus 6 bụ 96. Na asụsụ Igbo ọ ga-abụ iri itoolu na 6 bụ ole? Isii. Ọ dị mma ka anyị mara ole 99 bụ. 99, chetakwa na anyị si na iri ole gbara na 90, ya bụ iri ụzọ itoolu. 90 ole mabara 9, ya bụ 90 plus 9 pụtara 99, nke pụtara na Igbo iri itoolu na 9 bụ gịnị? Itoolu. Ya pụtara na 99 pụtara iri itoolu na itoolu. Ọ dị mma. Nke a kpọrọ 100, kedu ihe a na-akpọ ya n'asụsụ Igbo? 100 pụtara otu narị. 100 pụtara otu narị. Ka anyị kpatụ aka obere na isi mbụ narị kwụsị na puku tupu anyị akwụsị ọmụmụ ihe nke taa. Chetakwa na anyị kwuru na 100 bụ gịnị? Otu narị. 100 pụtara otu narị. Ọ dị mma. 200 pụtakwara na gịnị? Narị abụọ. Narị abụọ. 100 otu na-ebido ya, mana gụrụzie gawa ọnụọgụgụ ndị ọzọ nọ na 100, ị ga-agụta ọnụọgụgụ ha tupu itinye narị. 200 pụtara narị abụọ. 300 pụtara narị atọ. Otu usoro ahụ dịka anyị ma ihe wụ 1, 2, 3 ruo na itoolu, mara na otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu. Otu a ka anyị ga-esi sorokwa ya, mana anyị ga na-akpọpụta narị n'ihi na ọnụọgụgụ narị. 400 pụtara narị ole? 4 ole? Anọ. 500 pụtara narị ole? Narị 5 ole? Ise. 600 pụtara narị ole? Narị 6 bụ gịnị? Isii. Ọ dị mma. 700 bụbu narị ole? Narị 7 bụ ole? Asaa. 800 bụ narị ole? Narị asatọ. Ọ dị mma. 900 bụ narị ole? Narị 9 bụ itoolu. Narị itoolu. 1000 ka bụ ọnụọgụgụ ibe ọzọ. 1000 pụtara otu puku. Otu puku. Ka anyị gụọ na ya ngwa ngwa. 100 pụtara otu narị. 200 narị abụọ. 300 narị gbara ụzọ ole? Atọ. 400 narị gbara ụzọ anọ.
500 narị gbara ụzọ ise, 600 narị gbara ụzọ isii, 700 narị gbara ụzọ asaa, 800 narị gbara ụzọ asatọ, 900 narị gbara ụzọ itoolu, 1000 narị gbara ụzọ iri, mana ọ banyela ibe ọzọ, ya bụ na aha ya gbanweziri ghọọ 1000. Ọ dị mma. Chetakwa na n'ọnụọgụgụ bụ ihe dị mfe nke dị oke mkpa a na-eji asa ajụjụ ọbụla maọbụ edozi ihe mgbakọ ma ọ dapụta iji wee mara ole ihe gbara na ibe ya. Chetakwa na efu bụ 0. Efu enweghị ihe ọ pụtara. Mgbe a na-agụ efu, ya bụ na onweghị ihe efu pụtara, mana etoro ya usoro n'usoro, unu ga-ahụ na ọ dị ezigbo mma. Ọ na-awụ ihe na-aba na echefu echefu. Ka ọ dịbazie n'ụbọchị ọzọ, unu emeela.